onye chịbụkwa minista na-ahụ maka ụmụ nwaanyị bụ Oriakụ Josephine Anini akpọkọ okunyere ụmụ nwaanyị anyị na Naịjirịa ka anyị na-ewere ọkwa ọchịchị dị iche iche maka ọganiru na ịhụ na na-ekesa ọchịchị onye kwuru uche ya nke ọma. Oriakụ Anini bụ National Coordinator 100 Women Lobby Group kpọrọ okwu anụ oge ha nwere ọgbakọ maka ụmụ nwaanyị na otu pati dị iche iche ka e wesị na wee na-akwalite ịkwụba aka ọtọ na mmemme nhọpụta na Naịjirịa. Emmanuel Okonkwo pụtara anyị akụkọ. Ya bụ ihe mmemme nke ọ bụ alaka nke Anambra steeti otu ahụ akpọrọ 100 Women Lobby Group chịkọbara n'Ọka bụ eji okwu agba izu n'obodo nakwazi n'ihe gbasara ndọrọ nọ ndị Chineke nna ji ezigbo uche na amamihe n'ihe gbasara nchịkọta kwuru na ọ bụ na ndị obodo Naịjirịa ga-amụta inye ụmụ nwaanyị ohere ka ha bụ ndị ga-anọ n'isi oche n'ihe gbasara ọchịchị obodo a bụ Naịjirịa, na ha ga-abụ nnọọ ndị ga-agbanwe Naịjirịa n'ebe ọ dị ukwuu. Ka ọ na-ekwu okwu banyere mkpa ọ dị ụmụ nwaanyị iso n'ihe ndọrọ ndọrọ ọchịchị nke ọ kọwara na ọ bụ ya bụ ihe ga-ebute agamniru n'obodo Naịjirịa. Ya bụ onye jibu ọkwa minista na-ahụ maka ụmụ nwaanyị na Naịjirịa bụ Oriakụ Anini kpọkụziri ụmụ nwaanyị ka ha bụ ndị ga-agbanyesi ike ịdị na-esonye n'ihe ndọrọ ndọrọ ọchịchị nke ọ kọrọ na ọ ya ga-eme ha ka a na-anụ onu ha oge ọbụla ma sokwara n'ihe a na-eme n'obodo Naịjirịa. Ka ha na-agwa ụmụ nwaanyị ndị ahụ okwu, onye ji ọkwa International Coordinator Nigeria nke United Nations Peace and Positive Living Awareness Center bụ Bishop Ozioma Ozemena nakwazi onye ji ọkwa Executive Director nke Catch Them Young Community Initiative bụ Maazị Nonso Orakwe, onye jikwazi ọkwa South East Convener nke Vote Not Fight kpọkuru ndị Naịjirịa ka ha bụ ndị ga-amaka udo na ya bụ ihe ndọrọ ndọrọ ọchịchị ịrọpụta ndị ọchịchị a ga-emerube na Naịjirịa n'afọ na-abịa abịa. N'okwu nke ha, onye ji ọkwa chairman nke otu apụga n'Ọka South bụ Oriakụ Chikodili Nonyelu nakwazi onye ji otu ndọrọ ndọrọ ọchịchị Labour Party wee na-azọ ịnọchite anya Ọka North nakwazi Ọka South n'ụlọ omebe iwu etiti bụ ọkammụta Obi Orogbu kwupụtara na ụmụ nwaanyị bụ nnọọ ndị eji mkpokote na nhazi wee mara. Onye ji ọkwa steeti coordinator nke ya bụ otu akpọrọ 100 Women Lobby Group bụ Oriakụ Ifeyi Nwaunachukwu ya nakwazi otu onye n'ime ndị eji agba izu na ya bụ otu bụ ọkaikpe Oge Kwa Ọzọ kwupụtara na ọ dị ezigbo mkpa na a ga na-akwado ụmụ nwaanyị n'ihe gbasara ịrọpụta ha n'ọkwa ọchịchị dị iche iche. Site n'Ọka, abụ m Emmanuel Okonkwo.